Nekwanụ ndị Ọba youth ka fa na-eje na nke Obi Cubana na Obi Cubana melụ fa invite maka City Boy Movement. Unu ya abịa ka unu nụkwanụ nkwa Obi Cubana kwere fa. Unu mana mgbe fa na-eje ife anụnwa nyaahụ na onye nke a na-akpọ Eze Ikuku fụrụ fa wee na-agwa fa na fa jee na nke Obi Cubana ka fa mee mkpọtụ na Obi Cubana ka aka ya dịkwanụ n'ife ji akwa ọkụkọ tiwara akị, ka Obi Cubana hapụrụ fa akwa ọkụkọ tiwara akị. O wee bụrụ na Eze Ikuku amaghọdịrị nọ na nke Obi Cubana ka fa na-ejeri eje maka City Boy Movement. Unu ya abịa ka unu gere ife ndị youth kwuru ebe a nụnwa. O nwere onye nke tịrị na Obi Cubana emekwa na fa invite ka ọ sakwafa isi ka o si atafa. Ọ bụ na ebe unu fụrụ fa bụ mechina wee na-aga na fa ji akwa ọkụkọ tiwara akị na ọba wee na-agụ egwu wee na-asị ka anyị jee na anụ ọba na akwa na-ebunye ike ụba ngidi ngidi. Unu ya abịa ka unu gere ka anyị ghara ịgụchala unu ife fa gụrụ. Fa wee gụkwa egwu ọzọ maka ndị na-ada akpọrịfa. Unu mana ude fa na-ede n'ihu akwụkwọ oge ọbụla, ma ndị tị na-ana jefe ana, ma ndị tị na-eleta ana. Fa wee gụọ wee sio, onye sikwa na ya ama mbi jee gwa onye afọ na ya ebirigo otoro gba ya na ndụ gba ya n'ọnwụ, oke nkịta lachaa ya anya, o jee Legọs ma anya natakwuo na. Unu ya bịa nnọọ ka unu gere. Unu makwa na mgbe Bele na Wata jere Owere befa bụkwanụ Cubana Chief Priest na o melụ trial luck, ụfọdụ pikite ebinyefa moto, ma ndị nọ university ọ kwụchara ụgwọ akwụkwọ. Onye nke bụ Obi Cubana afọ ọkwa m chọta ụbọchị ebe a nke nji afụ mechin Obi Cubana adịkwa ka aka gọm dịka fatikwa wee na-ekwu na ọ bịakwana ka ọ taa afọ iti ka o ti atafa. Ma hapụ unu ka unu ga-egwu fagoro, unu gachazie n'ikpeazụ ka unu ya egezi nkwa ya bụ Obi Cubana kwere fa, ka unu mara ife ọ gwara fọ ya emerụfa otu birigokwa. Ọdún kan kú ọkọ. Monday Mayor. Do the root. Destroy the root. Destroy the nation! Destroy the root. Destroy the nation! Akụ aka. Arrested! Asakụmọdụ iwe so. Iwe! SSW! Where are you? If you want to come iwe so. Iwe! Abu Chief! Abu Chief iwe so. Iwe! Ọrụ wa iwe so. Iwe! Iwe so. Iwe! Iwe so. Iwe! Power. Lawyer Baba Yuga. Power. Power! Lawyer Baba Yuga. Power. Power! Power. Another power. Power! Power. Power! Another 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 another. Another. Baba Dudu! Baba Dudu! Baba Dudu! Baba Dudu! Wherever! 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 Onye sikwa na ya ga-ebie. Onye ahụ na ya ebirigo, otoro gbara ndụ gbara ọnwụ, oge nkịta na-acha ya anya, o jebe Legọs ya nata na omba. Ebi mere dị mma, ọlụlụlụ dị mma. Aka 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 aka. Ọlụlụlụ dị mma. Ebi mere dị mma. Ibe labụ ibe mmụọ, onye a na-atụla anya bụ oke mmụọ. Mmiri mmiri. Oke mmụọ, oke mmụọ, oke mmụọ. Alete! Alete! Ịgaghị m aza baba edo. Ihe ebe obi na-asọ. Thank you. Ihe ebe obi na-asọ. Ah, ah, obi na-asọ m o. Ihe ebe obi na-asọ. Alante. If you want to come back, yes. Anyị na-ekwu ka ọ bụrụ okwu ka ọ Nwoke. Agbọọlẹ. Ọbụla Yankee. Double team. Maka na agba ogu ebe a agata ndị mmadụ ọjọọ sị na a rụchara onye si na asị ka na onwe ndị ya achọla anyị wee bịa from ebe dị anya. O nwee mmadụ 10 maka abịa ofe afa ọ nke a 10 maka unu si eme na ọzi agba oku. Ee, so ndị eme ụmụ mkpụrụ anya n'anya ọ na-agwụ ụlọ nke a abata anyị aka ọ ya abaala anyị ncha. Celebrity guy, celebrity guy. Ebe anyị aba nke anyị na-ekwu na anyị na-eme otu anyị na-ekwu. So ebe ọ bụla na-eme asụ ụlọ sọ anyị n'azụ nọdụ anya sọ anyị n'azụ ọ ya abara ụlọ ncha niile. All ndị youth bụ the heartbeat of any nation. Onye ọba And na-aga ife anyị na-eje ka a na-akpọ ije follow who no road. Emechasị anya na the whole South East, ọ bụ nwoke ọba ga-edechara wee gụọ ka gị nwere aka ọ bụrụ nwaanyị n'aka. City boys! City boys! Anyị apụọ. Igbo na gụbanye na-ebunye ike. Ebe ndị Igbo ebunye ike.